Oboka na-ejafe ma ọ ya ma ọ ya ada. Ogbuefi tata umpa. Now, mbe buchala m gị highest mpa ịnọ ya o. Ya na mas apụta m ebe ni ka ndị golu bomba dị ebe a sọsụ nta. That's why I don't know. Onye obodo ya alụnwe. Ọ bụla ha ga-adabi ya. Sị ya alụ mekanik. Ọ nwere ya ma ada alụ Ogbuefi. Last week ọkụ ya adị gịpụ. Ọ maka kịatịka gịpụ. N'abalị mgbago fix ye na. Ogo fix ọkwa. Hey, John kịatịka na mụ fix ye na. Even the woman bi na-akọ ya adịghị zinc apụ. Ọ gbakwa m ntiri ntu 2x2 pịa dị zinc ozugbo. Ị na-arụkwu. Ọ nwere ya ọ bụrụ square exhaust nji alacha. Onye obodo dị sọ na ya alata ya. Chama na. Ogbuefi ya eko. Taa. Ka m kwada ma agụrụ ya. Onye obodo. Hey, Ogbuefi. Ana na chaki go mota. Ana m n'ebe ka m na-ege. Hey, Ogbuefi ndị asụ na-egi China. Hey. Oke m na-akọrọ bụ ita isikwa ebe a pụta. Afụgo m ime ya. Afụgo m ihe mee moto ga. Hey. The molecule jikọ this exhaust na your alternator ara imro. Iwatago, o mezie the coordination and the valve between the fuel pump and the radiator. And the radiator, how does it work simultaneously? Now, this thing you back up. So the motor is inconclusive. What I go? So you name 10,000. Get on what than Buka opposite time. What I go? That's what you want. Got that one? Not 10,000. You 10,000 a year. Moreko, Sinabari Bariko, whereby I conclusive. Well, Obodo, I'm going to go for my. You go to her primary school. I go to Obodo. I go to Boyano 2 years. What is one more curriculum and was wrong more conclusive. Can't we be going to chances in him? Look at that's not why no, it's a buyer. It's a one night to corner street. Man, this thing, I already know somebody. I'm also not a money. Go buy a motor now. But what happened to Monaco? No, we know you prove my work. Come back. I don't